Oga, biko ifuru one girl, Oba black. Biko, ọ bụ na ifo dị girl, igosi m ya. Nwaanyị na-aga akpa. O zuru ego. Nwaanyị na-aga akpa. Ọ bụ mma bịa ị na-abịa ego a. Oke, so ebe a pụọ. Ebe a ka o si. Onye polisi, biko gị enwe ịchọ ịbụ nwoke a, biko gị. Ka ihe na-emezi ebe a? Ọ dị ka ihe na-eme. Nna ya nwanne ka ebe nwa bụ agba m gaa. Bie m akpa. Ka iji napụ m akpa. Ka iji napụ m agba ọsọ adịwo onye. Abụrụ m onye oshi. Mụ bụ onye chọrọ igbu gị. Ị na-achọ onye ị ga-egwucha ndụ. Ụmụ onye chọrọ igbu gị. Ị ga-afụ bịa gosi m ebe onye ahụ nọ. Gosi m ya. Bịa gosi m ya. Ehe, onye buutu. Ị na-achọ onye ị ga-egwucha ndụ. Ị na-achọ onye ị ga-egwucha ndụ. Bịa. Onwe onye ifere ebe a. Onwe onye ifere ebe a. Ịfụ m onye a, ịfụ ka ọ banye. Nugu, n'ọnwayọ, bịa ma kpọọ ịsọ. Ọkụ ịfụ, bịa, achọghị m, baa n'ime moto a, baa n'ime moto a, baa n'ime moto, baa moto nwoke m. Ọ ga na-aga. Baa moto a. Ọkụ ịfụ, imeri arụ, mbe gị konians, mmebe gị konians, mmebe gị, mba slice gị. Bịa ndị muga, careful. Only one of them, but we try our nonsense. Both the person, my draw. In fact, you get defend the money out. Hey, okay, it's a thing. No, go. Oh, wait. Keep up. Hey, oh no. Hey. Deva, I know of ya. Onye oshi. Come on, see him here. Onye oshi. Mbọsị ọzọ, m ga-enweta ya. In fact, m ga-atụ ya nga. Unu relax ha. M na-eme ike ijide m. Ọfịsa daalụ. Nsogbu adụrụ. Gaa arụ ụzọ n'ụlọ. Ọ ka gị kọjá ya n'ịkpọ Nwaanyị ọma, daalụ. Nna Chukwu ejigoro gị zụọ m na ekele dịrị gị. Biko, thank you. Ndụ enwere m ya otu ọnwa. Chukwu gazie gị.